ndị oge enwere anyị ntị ụbọchị nke taa ka ime ama m n'otego mana ọ maka ka o wee dịchaa mma. N'ụbọchị nke taa anyị ga-ekwu okwu banyere Alexx Ekubo na ụmụ nwanne ya ndị nke mechasị ebe ha si wee pụtaba wee na-asị na nwanne fa nwoke nwere ife mere ya na ọnwụghọ maka kansa nke asị na o developụ dị metastatic wee si na ya wee nwụrụ. A sị na mgbe ọ nwụrụ na ekwere ka afọ akpata ozu ya, ekwekwara ọnụ ka onye ọbụla ruo ya bụ akpata ozu nso. Eje na mọchụarị ka eje release the body na enotisi na o nwee red eye, ya na ọ dịka onye dara ada dịka akwara ya aka ma na mmadụ kụrụ ya ihe o wee nwee red eye. N'ihi ya na ekweghị ka onye ọbụla mepee akpata ozu ma ọfụ ozu ya anya. A sị na ihe ndị a niile na-eme ụmụ nwanne ya gba nkịtị si ka emechagodo burial. Na-emecha burial ka asaa asịsa ife melu nwanne fa nwoke jiri just nọkọta from nowhere asị na ọnwụọ. Ka nke a na-emekwa ahụ ka a na-ekwukwa na Alexx Ekubo anwụgo ụbọchị one gara aga tupu mmịa ya na nwanne ya nwanyị wee mata na nyanwa bụ Alexx nwụrụ. Ya dịka ọ bụ na Alexx nwụrụ nyaa na ha nọchara ihe dịka abalị abụọ tupu a wee gwafa na nwafa nwoke anwụgo. Nke ịtọ wee bụrụ na onye ma ndị Alexx na-egosipụta anyị n'ife nkiri nwanne ha ka ọ bụ ma na ha bụ nwanne ya, na ha bụrụ nwanne ya, na ha bụ ndị eji kpọta n'ụlọ ndị na-enwerọ nne na nna, weda na-egorofe ego ma akpọnyefe dị ife sekpụ ntị bụ na ọ bụrụ ofu nne ma ofu nna bụ ife ma ụfa. Nke o ji wee bụrụkwanụ mama Alexx, nke anyị na-anụkwa na ọ bụrụ the real mother of Alexx, na onye mpe ya nụtalụ after mma Alexx na maka na ọ gbaa n'ilo, na ọ bụrụ onye nke mpe ya nụtalụ dịka second wife ma nwaanyị nke abụọ na ezinụlọ bụ ife mụrụ ụmụaka ahụ. A lot of people apụtago na-asịkwanụ nọ ekelu akụnụba ekegha akụnụba bụ ife kpatara esemokwu a, na ọ ga-abụ na ekenyegofe akụnụba uche ha achọghọ ya bụ akụnụba maka na oruro ife achọ, maka na a sị na mama Alexx na Alexx adịrọ na mma. Alexx na nwanne nwaanyị dị na mma. Mama Alexx wee chinacheta na onye obu ụzọ na ya dịba na mma bụ nwa ya nwaanyị bụ nke ada, ka nwa ya nwaanyị bụ nke ada na mama Alexx fa nke bụ nyanwa bụ ihe mụrụ ya n'afọ dịbara na mma. Stepmother Alexx wee kpọchapụwazie Alexx ka Alexx na nne ya hapụ ịdị na mma. O wee bụrụ gịnị na o nwere ife ọ na-ezochi mana o nwere ife ọ na-azụ. Ka a na-ekwukwa nke a na-ekwukwa na nwaanyị asị na onye anwa na nwunye Alexx nke ọ nụrụ ikpeazụ a na ọ bụrụ otu esi anụ nwaanyị ka esi wee nụọ ya, na otu esi anụ nwaanyị bụ akpa ezinụlọ nke nwoke eje ebe nke nwaanyị, mana na situation a na ndị be nke nwoke just duru ndị be nke mpafa na-abịarọ na maternal home bịa kpọrọ ụmụ nwanne ma ndị kinsmen from ndị be nne Alexx mụrụ ya n'afọ wee jebe ya bụ ije nwaanyị na ajọ pụtazi asị na Alexx anụọ na nwaanyị, nke bụ na ilekwa ya n'iru akwụkwọ ịma akwụkwọ ebe ọbụla ya bụ okwu dị. Mana ife na-ewute m ihe ndị a niile dịka otu nsi wee chee gụọ na onwe gị nwere ike itinye ife ichere na otu isi wee chee ya na comment section. M ga-anọ ebe ahụ na-enene na-afụ ma na-atụgharị uche ihe ị nwere ike ikwu dịka otu osi wee dị m otu nsi wee chee ya. Ọ bụrụ na nwa gị nwoke Alexx bụ na o nwere ka o si wee na-akpagbu agwa ọnọkọta ọkpụkpazi agwa otu ahụ, kedu ife ị kwesịrị ị na-asị nne ma asị nwanne bụ nwanne onye? Ị ga-agba nkịtị chee ka ihe mebie, ka ị kwesịrị ije wee je provoke the atmosphere ka ị nwee ike nweta ife bụ nsogbu ife melụ na nwa gị nwoke adịghị emekwazi ka o si eme. Dịka Alexx bụ onye iru akwụkwọ, Alexx bụ onye na-etinye iru ya ebe ọbụla ma na Facebook ma na Instagram. Ọ bụ onye ọ ga-abụ nwee ka o si wee kparara ma o tinye ya n'iru akwụkwọ, mana ihe dịka anọchalụ ọnwa 1 year, anyị nọchalụ 2 years, anyị anụrụ onu Alexx. Anyị nwe na onwe anyị nọ n'akụkụ ama mbịa bịa n'akwa karịa na onye nwe nwa ma o tigbogharịa ka onye nwe. Anyị pụtakwa online anyị ajụkwasị ka ekwe ife na-eme na ya otegokwa ife debere onye a, mana gị nwe na onwe gị pụtazie taa na-achọzi onye ị ga-akwanye ya n'isi ya na onye anwa bụ ife melu ihe melu nwa gị. Kedu ife melu na ijerobe nwa gị nwoke? Kedu ife melu na ikpọghọ ndị polisi? Kedu ife melu na iju ha ese?
o nwere ka ihe ga-esi wee dị ijube ese kedu ife melụ na kịta ka ị na-ebezi akwa online mana ibepụtakọ ka ibe mgbe ya bụ nwatakịrị nwoke ka dị ndụ. Kedu ihe mere o ji wee bụrụ kịta na ndị be anyị na-eche ka mmiri ruo ana tupu anyị agbaba ọsọ mmiri, anyị adịghị alaiki ịchụ ewu dị oji mgbe chika dị? Kedu ife mere na ihe ndị a niile na-eme na onwero ka ya bụ nne ma nwanne nwaanyị si wee jụọ ese maka na ọ right fa onwere onye nwere right n'isi ya bụ nwatakịrị nwoke karịa nne na nwanne ma nna ya. Nke ịbụọ dị ka ibia wee bụrụ ndị ụmụ nwanne nke nwaanyị ya bụ omume ya. Kedu ife melu na nwanne fa nwoke jee nụọ nwaanyị ha ajụ ha ese? Onwere ka ha si wee mee mkpọtụ, onwere ka ị ga-esi wee sị m n'ụnụ nọ ife niile unu nọ 2 months 3 months unu amaghọ na nwa unu nwoke na nwaanyị. Kedu ihe mere o ji wee bụrụ kịta unu pụtabaziri n'ife wee sịba na nke a ji wee mee na eji wee gbakwa nnụnụ na-efewalụ ụmụ ya nọlụ? Kedu ife melu na ihe niile a na-agbagharị na-etigharị kịta bụzi mgbe onye ọmalịcha nwoke nwere obi salasala nwere obi ọma bụ ezigbo mmadụ nọ mgbe ndụ ya anago isi ya anago na ya bụ njem ka a bịazi bịa jube eze? Ọ fịakwara arụ, ọ na-ewekwa iwe, ọ na-adịkwa mwute. Mana otu ọbụla o si na-adị, nchọ ime ka ị malụ na ife nlo bụ na ndị a bịalụ late, ha abịahụ n'oge. Otu a nwanne fa nwoke Clinton ka a na-akpọ Clinton Ekubo si wee bịa dịchasie n'iru akwụ mechie delete ya bakpuo ime ụlọ hapụ the dead ka the dead stay dead. Ha hapụ onye nwụrụ anwụ ka ọ nwụọ, ka hapụ onye nwụrụ anwụ ka ọ kwụọ onwe ya ọgwụ na ka ọ ha m n'ọnụ. Baka mmasị unu ndeme ka ọ dị na-emesịa.